Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo akpọkuola ndị eze ọdịnala ndị sitere mpaghara South East ala Igbo ka ha jikọọ aka ọnụ n'ịkwalite ịdịkọ n'otu nakwa udo tinyere ọdịmma nke mpaghara a. Okwu gọvanọ bụ nke pụtara ìhè n'ọgbakọ ọpụrụiche nke ndị eze ọdịnala sitere mpaghara South East bụ ọgbakọ were ọnọdụ na International Convention Center dị n'Awka. Gọvanọ Soludo kọwara mkpa ọ dị ịhụ na enwere ịdịkọ n'otu n'etiti ndị eze ọdịnala, kọwaa na ihe dum eji wee mara ala Igbo mgbe ya onwe ya dị na nwata bụ ihe ndị adịghịzikwa ka ọ dịbu, na-ekwu na isi akwa adịghịzikwa ebe e kedoro ya, mere o ji wee dị mkpa ka a gaa n'ihu jigidesie ụkpụrụ na njirimara ndị Igbo bụ ụmụ ihe ndị ahụ eji wee mara ala anyị. O gosipụtara otu o si ewute ya n'obi nye ndị acha azụ enwere na mpaghara ahụ, ma na-akpọku ndị eze ọdịnala sitere ala Igbo ka ha rụọ ọrụ hụ na enwere agamnihu nke obodo a, jigidesie omenala na njirimara ndị Igbo bụ ndị eji ọrụ aka nakwa ịdị uchu n'ọrụ wee mara, ndị ejikwa ọnọdụ azụmahịa wee makwaziara bụ ndị na-eme nke ọma n'obodo. Na mbụri n'okwu ya ka onye isi oche otu kansụl ndị eze ọdịnala sitere mpaghara South East bụ ala Igbo, Dr. E.C. Okeke, toro gọvanọ maka ọrụ ọ na-arụ na ngalaba akụnụba dị iche iche nke steeti a, gwa ndị gọvanọ ndị ọzọ sitere mpaghara South East ka ejikọ aka ọnụ n'imepe mpaghara a. Onye isi oche otu kansụl ndị eze ọdịnala n'ime Anambra steeti, Igwe Chidubem Iweka, onye bụbu onye isi oche otu kansụl ndị eze ọdịnala n'ime Anambra steeti, Igwe Alfred Nnaemeka Achebe, kọmishọna na-ahụ maka kansụl ime obodo ga bụ Maazị Tony Collins nwa bụ nwanne sokwazi na ndị nọ n'emume ahụ.